Viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Omo if Eze-Ana Ugochi to Rift there. Isiokwu anyị ji bịa taa bụ characteristics of a distorted souls. Ihe eji ama mkpụrụ obi niile ndị dị distorted, ndị abụrụ etu ha kwesịrị ịdị, ndị gụrụ egwu na ndị ọzọ kụwara kpọọ ha ndị nwụrụ anwụ na-aga ije. Yes, o nwere ihe eji wee mara ha. Ihe eji wee mara ndị nwụrụ anwụ na-aga ije nke mbụ, their mission on earth is to cause pain. Onye ọbụla efuru n'ihe ọ na-alaiki ime, ọ dị alaiki ime ihe etu ihe kwesịrị ka esi wee mee ya, ọ distorted soul. Iji wee matụ, ndị a niile na-afụ nwoke ibie, agụ nwoke ibie a na-agụ ya, ọ distorted soul. Nwaanyị ọbụla ị ga-afụ ọfụ nwaanyị ibie, agụ nwaanyị ibie a na-agụ ya, ọ distorted souls. Onye ọbụla ịfụrụ ihe ọ bụrụ ebita soul, ndị mmadụ wee ike ịkpọ ebita soul. Onye ga-agba ọnọdụ ihe ọ na-alaiki bụ ọfụ ka ndị mmadụ na-ata ahụfụ, ma ọ bụ ka ndị mmadụ nọ n'ihe uru uju, ma ọ in pain, ọ na-enwe aṅụrị, all distorted souls. Go to be anywhere. Ihe akara ndị a bụ ihe eji ama ha. Nke mbụ na ha bụ ndị obi inu. Nke abụọ bụ na ihe ọjọọ na-eme ndị mmadụ na-enye ha aṅụrị. Nke ọzọ bụ na ha na-efuru natural principles. Ha bụ ndị nwere ike ịkpọ ndị akara n'Igbo spirituality. Ọ ihe ndị a ka anyị bịa ka anyị kụwara gị, ọ nkụzi gbara ọkụ. Mana bifo anyị gaba n'iru, echefu na anyị nọ na month of May. Our group ritual for the month is still ongoing. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja a na-achụ n'igwe n'aha mmadụ dum, ihe ị ga-eme bụ ifọwọdụ ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Yes, ịchatije m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. We have lots of testimonies. We started this group rituals over 3 years now. So I'm only interested. Number here you want 0805 783772 or 0813 8243 871. Let's now proceed. Gịnị ka na-ekwu maka ya? Ihe na-akụwa maka ya bụ ihe kwesịrị ịma gbasara Igbo spirituality. Mgbe na-achịkọwara gị bụ n'isiokwu ya bụ distorted souls, characteristics of a distorted souls. Now, ihe ị ga-eji wee ma ha, wee kọwara gị na ndị a bụ distorted souls, ka nkọwara ihe bụ distorted souls. Distorted souls bụ ndị nwụrụ anwụ na-aga ije. Ntị ọ dịkwa? Yes, ọ ha bụ ndị nwụrụ anwụ na-aga ije. Yes. Then the walking corpse. Ihe a bụ human spirit that once lived here on earth. Yes. And at the end of their existence, they did not make it. They are dark souls. I can tell you without missing words that majority of people living here on earth are not supposed to be here. The world is overpopulated. These people that are here, their work is to cause pain. And these people, you can see them in all walks of life. You will see them in leadership. You will see them in followership. Yes. So ọ bụrụ na ị nwere agwa ndị a dị n'ime gị, ị mara na ị na-edire ka ị jụọ onwe gị ajụjụ, what actually are you here for? Yes. Distorted souls bụ ndị a enyere opportunity to be here on earth. They did not utilize the opportunity given to them. And they are condemned. They are in the dark region. But you know what? Let me tell you what will shock you. Because what I'm teaching today is of people with higher vibrations will understand what I'm saying. The truth of the matter is that those people that are already condemned, they are in the dark region. But because of few genuine women that are supposed to live a good life worthy of emulation as genuine spirits, some of them were misled by friends, the type of friends they live. They began to live life that is life of immorality. They began to live life that is not worthy of their calling as a genuine human being. When they began to live this kind of life, negativity surrounds them, darkness surrounds them. So when darkness surrounds even you, the genuine human spirit, that is why I'm telling you and urging you to always sow a good seed. Live a good life
long for noble vibrations and noble things. When you refuses to follow the path of the light and begin to live life that will attract negativity around you, darkness will cover your spiritual vibrations. And because of that, you go vulnerable to negative vibrations. Because if the best way to scare away negativity and darkness is to live a pure life, a good life. Because if you are living a good life, the ring of light and ring of the light from the light region will cover you and form a shield around you as a protection. But if you are not living a good life worthy of emulation, negative vibrations will surround you. Then because of that, if you go attracted to any negative vibration from the dark region. So when these genuine mothers, I want to tell you what happened from the originality. When these genuine mothers began and they lost control of their existence here on earth, they began to live life that is not worthy of emulation. When they began to follow bad friends, to live negative lifestyle, they surround themselves with negative vibrations. And that is exactly why when they are pregnant, instead of them to attract a being from the light region, a genuine soul, yes, so because the darkness have covered them and overwhelmed them, what they did is that instead of pure spirit to reincarnate in their baby they are carrying on their stomach, what will happen is that because of their negative vibration they radiate, is like giving a ladder. Yes, makana atụrụ na-amụ atụrụ, ewu na-amụ ewu, agwọ na-amụ agwọ. Ịghọtara ya? So nwere mgbe ị ga-abụ ijiri aka gị gbuo onwe gị, negativity surround you, ịmụta ihe, ọ dịrọ possible. So because of their lifestyle, they have already surrounded themselves with negative vibrations. By so they radiate negativity. So for the fact they radiate negativity, it's like a ladder given to dark souls that are already condemned, waiting for total annihilation. Yes, total condemnation. Ị ga-anụ maka etu esi wee kwuo na even the Bible say na ga-eme their names expunged from the book of life. Na onye nwa bụ ọnwụ nke ebi ebi ahụ, ọnwụ nke ugboro na theory. Now when they gave that negative radiation to those dark regions, because ihe na-amụta ihe, mgbe ha bazi jere to that dark region anwa, ihe dark region ahụ ga-emezi bụ form more as a ladder, as a bridge to dark spirits, dark souls. Those dark souls will use that radiation to magnet to those that this mother, this expected mother. They will now be able to use link to reincarnate that particular unborn child. You know, in the middle of pregnancy is when the soul, yes, enter the forming baby. Yes, in the initial stage, the forming baby is a blood. Yes, but at the middle of the pregnancy, the spirit will enter. When spirit enter, the baby will do the first kick. The baby will start moving. Now, instead of genuine spirit to enter this unborn baby on the mother's womb, the negative being, the negative dark souls will enter. Now, by the time the child begin to grow, you will find out that this child is not genuine human being. Everything surround that child will be negativity. Distorted soul bụ ndị ahụ ịhapụ nwoke a mụrụ ọ bụrụ nwoke, mana nwoke ibi ya dị agụ ya agụ, ihe na-agụ ya agụ bụ nwa amụrụ ọ bụrụ nwoke. Nwaanyị kwesịrị ịbụ Chineke kere ihe niile oke na nwunye, ọ kwesịrị ịbụ o kere nwoke kee nwaanyị, ọ bụrụ male and female, etu o kwesịrị ịdị natural. Anything ọbụla na-agụghị agụ ma ọ bụ ihe ọbụla ị na-eme dị against the natural norms, natural laws, if you get off track. So ihe bụ a cause obstruction. That is why you are here. Chineke kechara ụwa
like this. Time wait for nobody. So for you to experience this law, this world to the fullest, you have to key to the natural movement of law in existence. But whenever you become an obstacle to that natural movement, how things work, you become an enemy. So what I'm telling you is that those people that their way of life is against the natural norms are enemy of this gross material. They are enemy. Their own is to destroy. So what I'm saying is that this caliber of people, this set of people, men among them, they wore masculine body, male body, but their soul inside them is distorted. Then what will belong in them is follow man, and that is Akarogiri. Get away, Akarogiri. Akarogiri, when they were the spirit, those spirits, unclean spirits, that they did not achieve anything, and they swore, since they did not achieve it, nobody will achieve it. Their own is to cause obstruction. Now, the Genesis, go and dominate, go and rule the world and multiply. Waziemu nwoke pụtara ọnụ ọ bụrụ nwoke ibie ka ọ na long after. Although is the man procreating, or that they procreate. The mandate given to man by Chukwu Okike is not fulfilled. Gịnwa bụ nwaanyị? Bụ nwaanyị kpọrọ onwe lesbo? Yes. Ị maara unu maara onwe unu. Nwaanyị ya wefu nwaanyị ibe gị agụụ ara agụ gị. Ị maara na ihe ọ pụtara bụ na eduru ọnụ nwaanyị. The mandate given to man by Chukwu Okike, yeah, will never be fulfilled. Mgbe Chukwu Okike kere ụwa ka mkpọgodo the two people akpọrọ afọ ha na Bible. Also that God created Adam and Eve. He did not create Adam and Adam, and he did not create Eve and Evelyn. So whenever you are direct opposite against God's wish, you are the number one enemy of God's creation. So that is why you are for the dark region. So they don't tell me that some of these people are genuine souls, that they are character all the inborn. Even then, mana spirit no any distorted. And up or by homo or by upper one in the homo. It was what you they like that, from my like that. So, Opero and the Polo Woggy Bumoki, Money and I go more than any satisfaction, Woki Beggy, it would distort so, what me anywhere. It won't know when I get ya. If what I was reaching. Manoy had to do too late because all the need make it. To unlock it if one a genuine human spirit. Or when he again Bekata, no matter you but don't tell me his money. Maganagua and I can tell you, no whether you're on a genuine spirit, you also get well when he came here. Macanotro me. Man, if one under the name, Hagan be an egory, or one of the amount of Okuki, they're changing their mind. And those people are already down. That no can be condemned criminals known as Naranga. So they want to go down with anybody. If care is not taken, you want to go and help Marania, the person will draw you to. Because all the whole doggy, you may was actually get you as a woman. Manande Marania, man from back, he gets in a push or young. So what I'm doing today is just to give you a push. Mana, some of them, so upon the effort and that, upon the genuine spirit, Malon and Dabro, genuine human being, their work is to destroy this gross material. They bring pain. Upon the effort for the name, no, the Ambroba. Or Batan is no matter. Because here are actual pain. And what they can force one night in a bang way. What we hear, Matania, is not to cause pain. Or then die boom then when he however. I cannot mention all the characteristics to only today. We will continue the teaching, but I can tell you, a man no wana the madu bakwa. Obuni sonia India, more we for abo causing people pain
na afị ụtọ ọ dị shake all sign of distorted souls. Ihe na-achị kọwara na ndị distorted souls dịkwa ụba ha dị many here on earth now. So ka ị mara onye ị na-eso, don't be following them thinking that this is way of life. No, it's not way of life. Following this type of people will destroy you. Yes, so know the people we are following. Let me stop here. We will continue the teaching concerning characteristics of a distorted soul. But ihe na-achị gwa gị, mmanụ na ọ bụrụ mmadụ niile nọ n'ụwa ị na-afụ taa bụ mma nke ndụ. Ọtụtụ n'ime ha bụ dark souls adịgoro condemn. Na ha na-achọsi iwu onye ha ga-adọrọ wee na onye anwa n'iyi. Ekwena ka ndị a na-agị n'iyi wee deprive gị the necessary calling ị nwere iji wee bịa n'ụwa. Ka ị ghara ịdị distracted. Chukwu okike kere ihe ọbụla onwe natural following. Ọ bụ ha na ihe na-agụghị adịrọ natural. Malụ na belong to these distorted souls. Ọ bụkwa nna gị wawo mmụta ka ị na-amụta ya, ọ bụrụ lifestyle. Maka na ihe ọbụla itiri onwe wee tie onwe against the laws of nature, ị nọ na nsogbu. Let me stop here. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi a ị nọ taa, ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat, 0805 78 37672. 0805 7837 or 0813 8243 871. He sent the message in WhatsApp here. Ihe ọzọ na-achịkọwara gị bụ don't emulate any of them. Or bro lifestyle or a taboo in spirituality. So some of you kabu genuine spirit marine na no emulate that channel life. All makunu ko okwu adịmeda. Okwu adara maka ndị bugoro already distorted souls. Maka na nchigharị adọ na n'imi. Ana m ekwu maka ndị genuine human spirit. Mana ị na-afụ ndị as role model. Ha nkwara ike ịbụ na celebrity. Ha nkwara ike ịnọ na corridor of powers. So ha nọ everywhere. So ọ bụrụ na ị na-ene ha anya thinking that way of life, ọ maka gị ka o ji okwu a wee data ka ị wee nwee ike chegharịa ma chigharịkwa. Ka emesịa